Gọọmenti Anambra Steeti egusibego otu gbanụgbanụ ga-enye aka nke ukwuu wee kwado ụlọ ọrụ Atma nakwa ụlọ ọrụ ndị ọzọ na-ahụ maka njem ije awele na steeti a iji wee hụ na enweghị nkwụkọju n'okporo ụzọ ọbụla n'oge emume a na Anambra Steeti. Ka Emmanuel Okonkwo kọtọpụrụ gị akụkọ a. Osote aka na-achị steeti a bụ dọkịta Onyekachukwu Ibezim onye gosipụtara mwute ọ nwere na ya bụ mkpamkpa na-akpa n'okporo ụzọ awara ndị ahụ ọ jegasị dọrọ ndị ọrụ nchekwa nakwazi ndị na-atụziri ụgbọala aka n'ụzọ awara ndị ahụ ka ha wepụ onwe ha n'ihe ọbụla na-ebute mkpọchikọ nke ụzọ ma kwue na gọọmenti tinyere ha ebe ahụ ịhụ na ha mere ihe ka ọ dịrị ndị mmadụ mfe. Osote aka na-achị steeti a bụ dọkịta Ibezim gara n'ihu kwupụta na ọchịchị ọkammụta Chukwuma Soludo bụ nnọọ nke na-agbasi mbọ ike kwa ụbọchị ọbụla ịhụ na ndị Anambra gbara ya bụ ihe mmemme ekeresimesi nakwazi arọ ọfụ nke ọma otu o kwesị. Ụfọdụ n'ime ndị ọkpọ ụgbọala na-agba na ya bụ okporo ụzọ awara ndị osote aka na-achị steeti a gara ya bụ njem nleta, ndị gụnyere Maazị Barnabas Okoronkwo nakwazi Maazị Chris Chikwelu Jr. kenere nnọọ osote aka na-achị steeti a bụ dọkịta Ibezim ha ọsọ enyemaka n'oge ahụ ebe ha kọwara na ha nọgore na ya bụ mkpọchikọ ụzọ kpọchikọrọ n'ihe ruru awa 5 ma kwue na ọ kwesịrị nnọọ ka gọọmenti bụrụ ihe ga-agbanyesi ike ịdọ ndị ọrụ nchekwa ahụ niile nakwazi ndị ahụ na-atụziri ụgbọala aka n'okporo ụzọ awara aka na ntị ka ha bụ ndị ga-akwụsị ihe ndị ahụ na-ebute mkpọchikọ nke ụzọ na-akpọchi oge ọbụla. ọbụla mbe na-akọsọ ebe ọ na-enye anyị nsogbu ahịa nọrọ ebe over 2 hours before the deputy governor anyị kegalere nke ukwuu bụ ọhụụ na ọwụwa ọbịbịa ọ bịara anyị kara ihe ebe a. N'aka nke ya, Maazị Kinsley Anagolu onye ọkpọ ụgbọala kwupụtara nnọọ na ndị ọrụ nchekwa ahụ na-anọ n'okporo ụzọ awara ahụ na-agbanye ike ha ịrụ ọrụ ha nke ọma ma nye ndị na-aga na ya bụ okporo ụzọ nchekwa zuru oke, ebe o kwuziri na o kwesịrị ekwesị na ndị ọrụ nchekwa ahụ ga-eji amamihe na-alụ ọrụ ha ịhụ na ha adịghị ekwe ka ya bụ okporo ụzọ kpochie akpochi ebe ha nọ na-alụ ọrụ ha otu esi tụọ anya n'aka ha. Onye ji ọkwa Managing Director nakwazi Chief Executive Officer nke ụlọọrụ Anambra Road Traffic Management Agency bụ Engineer Emeka Okonkwo nakwazi onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ steeti a n'ihe gbasara nchekwa ndụ na akụnụba onye bụkwazi onye isi oche nke Anambra State Joint Task Force Team bụ Retired Air Vice Marshal Ben Chiobi bụzi ndị sonyere osote aka na-achị steeti a na ya bụ njem nleta. N'Amansi, abụ m Emmanuel Okonkwo.